Ebe anyị bịara n'ọzọ n'ụbọchị nke taata akọcha Aba TV. Ilu anyị nweta taata anyị atụ taata bụ ilu na-asị na dibịa a na-akpọla akpọ zọgbuo nwa ọkwa agwọ. Dibịa a na-akpọla akpọ zọgbuo nwa ọkwa agwọ. Nke mbụ, anyị ma dibịa, anyị maghị ife wụ nwa ọgụ. Ma tupu m aga n'ihu, biko nwanne nwoke na nwanne m nwaanyị, biko share, subscribe ma like alụ. Achọrọ m ka ịnụ Igbo wee na-eru mmadụ niile aka, ka mmadụ niile wee na-anụ ịnụ Igbo nwa. Biko nwanne m nwoke, nwanne m nwaanyị, ana m ayọ iwuru ezigbo nwa afọ Igbo, biko share, subscribe ma like alụ m efe. Ngwa ka anyị na-echekwa azụ n'ilu nke anyị tụ. A sị na dibịa a na-akpọla akpọ zọgbuo nwa ọkwa agwọ. Nke mbụ, dibịa bụ onye a na-akwụgo olu ugwu na ndị Igbo, otu ndị Igbo gboo siri ekwe. Maka dibịa bụ onye a na-aga apụta akpọ nwoke eje bee ma ọkụ ụgwọ, ma ọ bee ọmọkachie, ma ọ bee